Cha-cha-cha Igbo, anyị abịala ọzọ. Ihe a bụ Okwu Igbo TV, ebe a na-amụta asụsụ Igbo, ebe a na-ede asụsụ Igbo, ebe a na-emekwa ihe ntọchi dịgasị iche iche. Anyị nọ na Facebook, anyị nọ na Instagram, anyị nọ na YouTube, anyị nọkwa na TikTok. Okwu Igbo TV, ebe a ka anyị nọ tata, ebe a na-eme mmemme omenala nke ndị Akata, nke a kpọrọ Akata na Ohu Assembly. Ebe ahụ ka m nọ wee na-ahụchasị ọmarịcha ndị Akata niile dịgasị iche iche juru ebe a. Ya ka m ji wee bịa ebe a, mụ na nne nwaanyị mara mma na ebe a ka ọ kọwara ya aha ya. Nne, gịnị bụ aha gị? Barista Ụzọnna Biko Onyeagụ. Ọ dị mma. Nne, kee mpaghara Akata isi? Esi m Okwu Akata. Ọ dị mma. Dịka mmemme a na-eme ebe a tata, nne m sị ka m jụọ gị, ọ dị ka ndụrụ mmemme a, ọ dị ka ya were ka ọ na-aga n'ihu wee na-aga? Ọ ezigbo mmemme ka ọ bụ ihe na-amasị ndị mmadụ, na-amasị ndị be anyị. Anyị chọrọ ka ọ na-aga n'ihu, emechaa dị isi exhibition eme anọda kee ihe ị chọrọ ka ụdị mmemme a na-arụ na ndụ ndị Akata nọ na Lagos? Ihe ọ ya na-arụ ya bụ ịdị na-epromote our culture, na-akọwa culture not only to ndị Akata, to the world. Ọ dị mma. Enwetugo ndị na-ahụbeghị na mbụ maọbụ ote n'aka hụrụ ha imesịrị wee hụ ha ebe a tata? Ọ na-eme ka enwee nwekọta nwanne na nwanne. Ọ dị mma, eziokwu. Igbo bụ Igbo, na-anụgo ihe ndị bekee si you have heard it from the horse's mouth. Otu a ka anyị si wee na-agagharị wee na-agba ajụjụ ọnụ ndị dịgasị iche iche ka ha kọrọ anyị ebumnobi ha gbasatara mmemme a, ka ha kọrọ anyị otu o si atọ ha ezigbo ụtọ. Echefula na aha m ogbu Ichie Nwanlọgụ, nke na-enye gị ihe ngosi na Facebook anyị bụ Okwu Igbo TV. Anyị nọ na Facebook, anyị nọ na Instagram, anyị nọ na YouTube, anyị nọkwa na TikTok. Ya gazie nne m, ọ gaziri gị mma. Ya gaziere m. Gwana ya gazie nụ. Ya gazie na ụmụ na ndị be m. Gwa ya aha gị o. Gịnị bụ aha gị? Chimbife. Gịnị bụ aha gị? Chiemezue. Nne, gịnị bụ aha gị? Mmesoma. Ya gazie o. Kọrọ Akata ga-alụ m Chukwu amara ama. Si obodo nke a na-agba Akata, ọ dịkwa egwu. Ịhụnanya ihe nwaanyị agụrụ ebe mara ma Akata mara mma. Kpọrọ ndị Akata aka biko. Ọ ga-adị mma n'aha Jizọs. Yes. Next thing anyị nwere ebe a na-awụ presentation of kola nut. Ndị dọwara ọjị anyị ga-ata ebe a. Wepụta na ya o. Onye ọbụla. Another presentation
this microphone to direct as the chairman and chairman AKATTA Lowe Kelenge ana ma se Kambroji ojere nnukwu nwanne nwoke n'ọga ka ọ leruo anya na AKATTA ma ndị kwesịrị ihe ọjị anya ma ndị kwesịrị ibe ebere n'ọjị ka eme ya ka o si dị ọchagha udo mgbe ọjị gị nọ n'ihu gị gaa ndị uwe ọ ga-adịrị gị mma onye ọ na-enye ọjị ahụ Prince B ọlụọha onye ka a na-enye ọjị ka ọjị ka onye ọbụla orute onye ọbụla aka onye ọbụla ji ọjị ya lụọ ya biko thank you very much. God bless you. Ọ na-enye 100,000. Yes. AKATTA kwenu. AKATTA kwenu. AKATTA kwenu. Chief Aloysius Nwafọ ọ ya mmadụ ekwu ekwu. Biko. Na-eji ohere a ekene unu ndị AKATTA. So, I personally get 100,000 support why. One wife gets 50,000 support why. 150,000. Yes. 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 150,000. That is the number of prayer now. There are AKATTA 250,000. One Thank you. I appreciate you. I belong here. Thank you, DJ. Then no new. Oh, one. Then President AKATTA Lowe. This is not my time. I'm sorry, I'm breaching protocol. Okay, my friends Harry Lawa, without appreciating me and my people. This is my people. I belong here. I'll still belong here. I'm proud to be an AKATTA daughter. At a point in time, I will speak about my people and why I love my people. But that's your me alone. This very man you see here and the wife, they have been very, very special to me and my family. And they have surprised me, 3 of them with 250,000. I don't take it for granted. My president, I'm loyal to you. Big brother, the Sumo General, appreciate you. One Ekem, I appreciate you. Also, Oru East, Nolu, well, I was in National Assembly, so I know what I'm talking about. Had a meeting in her together. So I want to say thank you, sir. In a very short notice, if I'm right, I'm here next year, but I won't be taking an award. I'll be coming as part of the hosting committee. So I'll tell you on time. I'll ask you. So by that time, I'm gonna 1-1B. 1-1B. ụmụ wee kelekwa m ụnụ ọ bụ okwu Igbo TV ka ọnụ nọ ugbu a aha m bụ Ichie One Love. Ile anya ọ bụ AKATTA Lowe Assembly mmemme ahụ ka anyị nọ ugbu a ebe ahụ ka m nọkwa n'obodo ndị ichie na ọzọ na ndị ọnụ na-eru n'okwu na AKATTA ka anyị nọ ebe a biko ka anyị mụtakọta aha gị dị ọ dị mma ihe siri ka m ji ọ bụ ihe a bụ isi mbụ a na-eme mmemme a na Lagos ọkwa ya ọ isi mbụ okay. We are working by only 5 members. 5 members. Okay.
relative with that, what I went. Who will see August okay. Then is over there. Lucky. Only 5 members here. First interim secretary of this city. Who are president of this city? Who has seen you? Who will hand it over to the never? Because I refuse to have so many responsibilities. I think I can't attend to that position. But I am chairman of board of Lagos State. But I Yoruba also have to have oh yeah, secretary POG. President in the AKATTA. No one better than your award. The Senate Committee and House of Assembly in my award last 2022. The National Stadium. No national patron of Nandrop. National Association of Nigerian Drug Monitoring. Drug monitoring. The whole federation. And I also Monday, came all the way from Abuja and gave it to me. Because of the way I do things. Very transparent and very committed. So, in the award, it's not a strange thing. But I don't want to reject it. But as I said earlier, no, award is too much in my house. Yes. 2 months ago, I was given award. And I cannot have it again. But Lagos State message that. Award is too much in my house. But this one, when I say no, I know my hand will open and see. I shouldn't do it. Yes. I accept it. That's why you had the back. The simple award is not for you to be lazy. Yes. But to work harder. Oh, yes, you understand? Yes. On easy life, the head away. Yes. Yes. If I can give you history of AKATTA problem and the commitment I have done that made me to have this award. I was once national advisor to the national body of ACDU. I was team manager of Lagos State. I was 8 years chairmanship of Obangu. And so many things. No problem. We are going to work hard. Ask a question. Now you could we have to get over. Otu os ebido kwa ọzọ. Ihe m na-ekwu gbasara AKATTA n'owu assembly. Eji m n'aka na afọ ọzọ kwa a ga-ejidekwa ya ọzọ. Eji eme ya ọzọ because what I have told them when I was receiving their award, if you will implement it, we are moving forward. We will get to the promised land. That will actually we will join to make sure we achieve it. And it becomes one water. Yes, we can't continue doing meetings, drinking, and eating. Next year we come and go. It's not done. You must go for a purpose. And that's what I belong to. This is also alright. I'm not going to mana gosi na adi aga n'iru AKATTA na ohu ga-adị ọ ga-adị wee gbaa mgbụrụ mmasị mgbọrọ ike aha m bụ Maazị Chris Ọkụda ya gazie. Thank you very much. Yes sir.